Gọọmenti Anambra State site n'aka ụlọọrụ State Primary Healthcare Development Agency nakwa ndị ha na-ejikọ aka emerụbego mmemme agba nke abụọ nke izuụka ahụike nne na nwatakịrị nke afọ 2024 na Ọkịja kansụl ime obodo Ihiala. Onye ọla ya bụ Chibụzọ Okoye gara n'ebe ahụ maka ọrụ anyị ka abịa ihe si wee gaa. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka onye odeakwụkwọ akawo nke ya bụ ụlọọrụ bụ Oriakụ Chisom Uchem, onye ọ bụ onye Director Disease Control and Immunization na ya bụ ụlọọrụ nọchiri anya ya bụ Dọkịta Nnamdi Uliagbafusibere ka amata na ya bụ izuụka bụ nke ewepụtara iji nye ndị dị ime ọgwụ, ụmụaka mụrụ ọhụrụ nakwa iji kụzie ihe dị iche iche maka ọdịmma ndị dị ime nakwa ụmụaka amụrụ ọhụrụ, ya na imekwa na ebelatara ọnwụ nne na nwa mgbe a na-amụ nwa, ma tozie Gọvanọ Chukwuma Soludo maka nnukwu nkwado ọ na-enye ha. Anyị chọrọ ka anyị mee keshọn ọnwụ ndị nne na-protest ịmụ nwa na ọnwụ ụmụ obere ụmụaka amụrụ na anyị mee keshọn na-eredusuru ya ka anyị ji wee na-eme ihe ndị anyị na-eme iji wee gbaa mbọ fụ na anyị were ibe dị kwaliti ka ha wee dị ndụ ọfụma. Onye isi oche okpuru ọchịchị Ihiala bụ Maazị Anayojiaka, onye ọ bụ onye kansela na-anọchite anya obodo Sumowu bụ Oriakụ Ugochi Obi nọchiri anya ya, kwuru na ịgba ọgwụ mgbochi bụ nke na-enyere ụmụntakịrị aka ịgbasi ike ma chụpụkwa ọrịa ndị ahụ nwere ike igbu ụmụntakịrị, gwazie ndị nne na nna ka ha dupụta ụmụaka ha ka agbaa ha ọgwụ mgbochi site na Ọkịja nke dị n'okpuru ọchịchị Ihiala. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.